O welu oke ajọrọ ije mụ nwa nke abụọ. O wee sị na ọ ga-esi enye asị ya mba na ọ ma nsi. Na ya bukpolu nwa asọsị ya na ọsọsị ya ga-amụ ya. Ya wee kpọọ enyi ya nwaanyị na-emekwa nesi na wee bịa buru ejebe ụlọ ọgwụ. Wee lụọ ya wee mụọ nwa. Ka akụ nwa agbata o wee akwụsa ntị si egwu ada atụ ya. Ụdị acha jikwe o. Si ama ọkwọ si na ọ ma nsi eje jamụ nwa. Kedu ife o ji wee kukwelu nwa wee na-abata bi egwu ifele na egwu wee kwuye kukwelu nwa afọ na-abata bi. Ya agbachie nkịtị bikos o nwere ndị si abata. Ya abata dọba nwa. Yọtago wee bido netewekwe n'onwe ya anya bikos nọ nne ya si ka a na-eri. Nke a bụrụ na nwunye gị mụrụ nwa ka ime gịnị ka isie nri. Afọ ịghọtago. Nabata sibe nri na mgbe afọ na-enwego friends ndị nọọsịn ya na ya na-abụ na-ejekọ school. Ya taa na kpọọ ha sị ha na nnekwe ka o si wee dụ. Before you know it, onye sie nri obulubịa, onye sie nri obulubịa, nri ju ebe niile, ya na-edipụzi nri. Ọ sị m na ya mụsịa nwa na ya na-enwe nsogbu ọbara mgbali elu. A na-akpụ ya achọrọ m ịkpa afịa ahịa ma ọ bụ na ịmụsịa nwa. Ya na-enwe ya. Adị na omebe gị na ị ga na-adụ weak. Omebe gị na ịma nweta onwe gị, ịma nganwe ije. Ịghọtago na dịtị na-eme ya mụsịra nwa. Na ife ya ejire fili nke izizi too much bụ maka gịnị mere. Maka na di edo happy ịghọta na-aga amụrụ nwa nwoke. So ka a gbụziri na nwa nke kịta anụnwa. Ọ sị m hi na nwoke a chọrọ dị mma. Oge ọbụla eche ekiri ọbara ya nọ n'elu. Oge ọbụla eche ekiri ọbara ya nọ n'elu. Andị n'ọkụ afọ ka wakwara ya wee kupụta nke bụ. Sị m nne. Gwa mbọsị ọsị anya pụọ bi. Gwa mbọsị ya pụọ bie. Agbụrụ bụ ma ọ gwasị anya okwu ọ na-eche ka ya na ihe niile ọ na-agwa ya adabanye nwa ntị. N'ihi nwere ike ịghọta sị m ọkwa ifu nwoke. Gwa mbọsị o dresị chọọ gba perfume na-amasọ mma kpuru okpu bọyoyo. Oge ọbụla ọ na-eme bọyoyo maka gịnị ụmụ nwaanyị niile ọ na ikwere ya bụ na osere gị ibọn gị na ọ lọvụrụ nwaanyị too much. Mana nke afọ abụrụ nsogbu. Ọ pụọ mgbe o ji si ọbata ma mgbe ọ nụrụ ọfụ ka nke afọ bụ nsogbu. Ọ pụọ onye amụrụ anya na-echi ya na-ebe akwa na ọ bụrụ ọzọ kịta. Ịghọtago na ọ pụọ mgbe o ji si anya bata na ọ gbasara ya. Sị m ọkwana ya. Na ka a nọ mgbe afọ na ya na-ese ebukwa ego ya onye a ka a na-ebu afọ ime busi nke na ya dịkwa na-ese evu ego maka na ya amagolo na this marriage ama last. Ọ sị ya na ya ga-emegide ya ife o were ọsọ gbapụbie. Ya ga-emegide efe ya na ndị befe ghọgburie na ọ mara esi nri na ọ da-ada ọcha na ịmara nnọọ na-akọ ọkọlụgbogo ọkọlụgbede. Sị m ọkwana ya. Fana aba na-eme olu that day that thing jide ya dị na bed. So ọbatasị abịa come on. Ugboro n'ụlọ ọkụwagolo kọmputa na ya na-agụ akwụkwọ na ya ma agbakọ nke afọ. Na ọ chọrọ iji anya fịa na ya na-agụ akwụkwọ maka na ọ na-alụ ọlụ ọpụ onye wee gụba akwụkwọ. Kwa ịghọtago. Ya pa ihe asị mba na ihe a bụrụ ihe a ga-eme nwụọ. O welu that day nye dị nela n'aka na-alala ọla ịmago onu nwaanyị arụ adọrọ. Ya na-aṅụ ọgwụ B&P. Si nwoke webata wesa hey come on get up. Ịmara so bụ mmiri wee bie fewu na ewetara onwe ya wee sị ọkwa ma na-ara dọsị arụ amụ ya gbuo onye dị a come on ya kụnye ka ọ kụrụ nwa. Ọ na nwa bela akwa onwekwa ife ọzọ. Nwaanyị na o nwere ike ikudolu gị nwa na o nwere ike inyere gị aka na ihe akọ ga na-agbụ ya ndụ so bụ mmiri bie pịụ ya wee kụnye. Ọ sị n'ike adọrọ anya ji ekwu okwu. N'ike adọrọ anya ji ekwu bikos ọ na-agba omekete mgbe ụfọdụ nyarịgorie kwabi ya. Yes, na mmadụ ka ya bụ. Na ya ma nsị anyị na onwere ụbọchị ya disrespect ya mba. Na sometimes ọ kwakati anya akwabi ya na mmadụ ka ya bụ na ya si be mmadụ pụta. It's not like na ya mara ife. Ịghọtago na ọ na ya na-achọ ka marriage work ndị ya chọrọ ka ndị mmadụ sị na-akpọta gị obodo oyibo nya waba anya ọ kwụsịkwa. O wee gbọsị anya doja dị ụtọ na ọ na-agbapụta ụtụtụ jebe gym ka ọ gbọsịrị ya doja na enwetara onwe ya ekunye nwa ọgwụ ya. By the time ọ na-abata na enwetatụgo onwe ya saa nwa ya arọsasị ara ịmago ọnụ ka na ọnụ na-ezu ike this man na-abatakwa. Bidokwa ọnyịnya n'isi again. Ọnyịnya ọ nyọkwere ọlụ na ihe o ji wepụba bụ maka o beje late na gym. Ọ sị m nne nwoke wee nyọba nyọba kwabịa na wee sị mba wee letakwa origorie nke fana abụọ wee kwaba onwe fe mkpọtụ na-aga ebe niile. Ọ na-akwụ ya ga na-akwagwali ọ na-akwụ ya na-akwagwali akwakati ya nwoke wee lutie nso wee kpụkọ asọ ipo n'iru ebe nya ka nwa arụ ya niile arụ nwa niile asọ. Ọ sị m na bọsị afọ na ọ dị aka na mepe ike aba
na bosi afọ ka take decision ya choose for this marriage mba na bụrụ ife a ga-eme na bụrụ ife a ga-eme mgbe afọ nọkwa na first semester ka aka nọ it's not like you finish go nursing ya no ịghọtago so ọkwa na anya wesị ọkwa ịchọ ka ya pụọ sị yes ya pụọ na ọ bụ na ọ pụrụ ofu mbọsị o jesie na mbata na ya atụpụrụ ya ife niile asị na nsogbu adọrọ etu ka a sị wee gwa etu a sị ekwubunu o wee chekwa ma etu a sị ekwubu before ebido chọba ụlọ na-ebido chọba ụlọ ka ọ bụsịgharị asaa onye achọta ụlọ ruo one di ejebe ọlụ na ekolo ụmụ ya na-abụ pakọlụ ngwongwo emela ọsọ gbafuo o wee bata chọfọ fụrọ ụlọ wee nwụrụ ọkụ ọ na-aba ya wee sị na ọ ka mma na ya gwara ya wee kpọ ya wee sị ya biko na ya pụgologo n'ụlọ as you said na ya ma nche ka ịtọpụrụ ya ife maka na ya ka ụmụaka na-abụ sị o wee baba sị a na-akpọta gị obodo oyibo na omego ya bụ ife ọ maka na ọ na-eme nọọsụ nke nwa ọ sị m nne na ya lụ na ya fụrọkwa ego nọọsụ ego ugwu nọ ka afụlo ego ugwu nọ ka afọ ya wee tinye ka gọọmenti nyebeli aka maka na ịma na itinye gọọmenti ga-azụ gị ha zụsịa gị ekwughachibe ụgwọ ha ji wee zụ gị gọọmenti wee zụbazi anya ya wee kontinu kwezie nọọsụ ya wite ụmụ na-abụ ọ chọfa fụrọ o wepụ okwu kọt o wee gụọ lọya onye naija ya nwa gụọ lọya onye ọcha fana agbapụ kọt wee bido kpebe o si na-ewe kpegide maka na ya ma nkọsi ife this man ji ya wee mee na o nwere nke akwa kwụsie nwa lọya akwụla ọtọ n'ebie nekete kpolo akwụkwọ ya si na kọt pụọ kpolo akwụkwọ ya si na kọt pụọ ewesịa na ọ ga na-akwụ ya child support duto na ọ na-alụ ezigbo ọrụ na ego a na-akwụ ya kịta almost $2,000 n'isi ụmụaka na-aba afọ ọsị m ịfọrọ ya ọsị m na ife a ji wee wepụta akụkọ ọbụla na mgbe ụfọdụ na a ga-eji maka ibi obodo oyibo waba anya ibi obodo oyibo chụpụ dị gị n'ụlọ ibi obodo oyibo ime nka ibi obodo oyibo ime nka na ụfọdụ ada konsidazi amadatina na etu esi nwa ajọ dị na naija ka esikwe nwa ajọ dị n'obodo oyibo na mmadụ bịara obodo oyibo emere ka ọ ghara ịbụ ajọ dị maka na mgbe ọbụla ya na-ego my story ọ na-afịọ na naija ajọ dị di eme nke a di eme nke a ọdụgụ ka onye melụ nwaanyị ụdị ife emelie na one of my tour na ọbịa obodo oyibo na ọfụzia nwaanyị ọgbanwe mba n'ife chọ ka ya mee ka ndị mmadụ malụ bụ na enwekwala ajọ dị n'obodo oyibo na mgbe ụfọdụ nwaanyị achụpụ nwoke n'ụlọ ma nwoke chụpụ nwaanyị n'ụlọ na ọ bụrụ fọt nwaanyị ka ọ bụ kedu ife a mere nwoke a na ife a ji wee sị ka akọ ife ka ụfọdụ mụrụ ife ga-ejire maka ife ndị be anyị na-akọ ibi obodo oyibo chụpụ nwoke n'ụlọ ibi obodo oyibo nọzi alụ ka achọ dị gbuo gị na bikos na ụmụ nwaanyị na-achụpụ ụmụ nwoke n'ụlọ buru ibu atagizi ụmụ nwaanyị niile ajọ nwaanyị chefuzie na o nwere ụmụ nwoke bụ ajọ di chefuzie na o nwere ụmụ nwoke azụrụ ọfụma chefuzie na o nwere ụmụ nwoke amarọ ife bụ nwaanyị enwero respect for nwaanyị azụrụ turu abiu yes fadutekwe nwa mmadụ they continue nọ ya ka ji wee kọba akụkọ kana si ife a na-akọba etu nwaanyị si wee chụpụ nwoke etu nwaanyị si wee chụpụ nwoke akọnụrụ etu nwoke si wee chụpụ nwaanyị ọsị m ọkwana ya na kịta na ya agụsigo akwụkwọ bụla nọọsụ na-azụ ụmụ ya na-abụ na ife a na-achọ ịgwa anyị bụ na obodo esi wee nụta ya na ị na-anụ di na nwoke ọzọ ama mfe ọtọ gị unu amago Nsụka side ịghọtago na ọ bụrụ na ị na-anụ di nwoke ọzọ fe ọtọ gị ịgbaala maka ya ka ji wee na-akọla anyị akụkọ ka anyị malụ na ya bịara sobe nwoke maka na ya ka nọ na di ka anyị malụ na ya bịara asị na nwoke lafurie maka na ya nọ na di maka na ya maalụ iwu obodo fa na ya try anya ala agbụ ya mana nwoke nụnwa kwugidere ya agụụ anụ arụ o mgbe ụfọdụ na o metụrụ aka wo once in 3 months mgbe ụfọdụ na o metụrụ aka wo once in 6 months andịd ọkwa 2 minutes man ya amaghị na-edi maka na ya ma mfụ nwoke ọzọ maka na ya fụ nwoke ọzọ na ya maala ife dọ na ya afọ ịghọtago maka ndị ga-asị maka na ya afụgo onye ọzọ soro onye ọzọ gbapụ menna Amibia mba na ife a bụ 2 weeks they finalized their divorce and na before nke eme na finish go nursing ya bido ọlụ na finish nursing ya last year not this year ka ya bidoro ọlụ wee na-arandụ ọbụ na ya na-eme ọfụma na-egogo ụlọ na ya egbu ezigbo moto na-ete ekike arọ ọfụ ụmụ ya
na ọ bụrụ sọsọ nwaanyị na-achụpụ nwoke na nwoke na-achụpụkwana nwaanyị n'obodo oyibo, na etu esi nwa ajọ dị ebe niile ka ọ dụkwuma n'obodo oyibo. Akwa ịghọtago? So onye ya agba ife ka ọ malụ ga-egbekwana maka na ị na-anụ dị obodo oyibo ibie nọla na chịka aka na ọkpa. Work, do something. Na the only thing ị ga-azọ gị n'obodo oyibo wụ find something doing. Maka na imegide n'ụta ajọ dị na ọ chọkwa ịma n'obodo oyibo ka ọ nọ, ọ maghị gbọchaa gị ntị. Nwoke na-esi nri osisi nri ọdọgbu na kabọọdụ kpọchie jagwara. Ọgbala ori ngosi ụzọ, ọgbala ori ngosi ụzọ, onye na-ajụkwana ya? Asị m efere ya. Na ha finalize go the divorce now. Di ya wee bịakwa kịta wee jekwe go lawyer wee na-claim the custody of the children. Na ọ chọrọ the 2 children. Maka na ọ sị gịnị na ya na-akwakozi ka a retire, ka a nọziala na netebe ụmụfe anya. Akwa ifugo na ife ọ chọzi na mgbe ị narị ụmụaka na abụọ still na ọ ka na-esokwu ya na fa agbasago. Na di ya gwara ya anya pụọ n'ụlọ na ya ma nnụzi anya bụrụ sọsọ 150 times. Oge ọbụla ekwugherela ọnụ na ya da anụzi from Naija o, na ya na-eblame kwa onwe for ignore all this red flag. Na-echekwa na ịmagonu na iwu na ọkụ test anya efere ya na. So ka m gesila akụkọ this lady, eziokwu eziokwu, etu esi nwa ajọ dị n'enu ka esi nwekwa ajọ dị n'ala, etu esi nwa ajọ nwaanyị n'enu ka esi nwekwa ajọ nwaanyị n'ala. Yọtago? Maka na o nwere ụfọdụ ụmụ nwaanyị n'obodo Igbo fa na di ha bi. Yes, ha amaghị na-edi ihe niile. It depends etu esi wee zụọ onye afọ. Yọtago? Ma ndị adịrọ happy mana fa nọcha na-edi, ma ndị ọ ga-abụ ha mepee ọnụ ka ọlụ gị ife ha na-apasị, gị nwa ga-eji ọnụ sị ha si na di afọ pụta na onye afọ abụrụ mmadụ, mana fa nọsi na-edi. Nọọ etu esi zụ gị, etu nne gị na nna gị si wee bi, ụdị mmadụ ịbụ. Nwoke nwere respect for nwaanyị ama nji maka na ọ bịara obodo Igbo respect ba nwaanyị. Mba. Nwaanyị azụrụ ọfụma ama nji maka na ọ bịara obodo Igbo azụzi anya ọfụma. Mba. Nwaanyị hapụrụ gị n'obodo oyibo nwekwara ike ọ bụrụ na Naija ka ị na-anị, ọ ga-ahapụkwa gị. The only thing bụ na ị ga-afụ ndị ga-etinyebezi ọnụ gwa bịa ya okwu, o nwezi ike ochebe ezigbo echiche. Ịghọta na nwe ndị ga na-agwa ya sị ya na ọdụ otu ọdụ otu. N'obodo oyibo bụ na onwere onye ga-agwa gị na follow the rules. Maka na kịta na di ya na-azọ the custody of the children. O wee sị m na nke a ama mme o, na nke a ama mme maka na ọ maalụ na ọ retire analị ụmụaka na ya kwụbaza child support maka na ya ji ezigbo ọlụ. Kịta ọ chọzi retire maka na onye nwa na-alụ ezigbo ọlụ, o jikwa ego nke ya, mana ọ retirezie na-anarị ụmụaka ya kwụbaza child support. So na ọka bụ okwe o, na ọ ka na-esokwu ya. Akwa ifugo? Ọ dịrị izi o, o nwere ebe ọ tọrọ ute ife a na-akpọ di na nwunye. Ebe ị nwetara onwe gị na-ekele Chukwu na-ayọkwu Chukwu. Ịghọta na ndị be anyị daalụ nọ, ọ dị n'ụbọchị ọzọ.